Mgbe ekenekwa m unu. O nwere nchọ ka m kwuo tata. Kedu ife mere obi ji ata ndị mmadụ mmeli? Ka ife mere people ji agba extra wicked? Ịmago otu esi eme eje igote akwa a na-enwe extra large. Many people na-enwe wickedness, obi ọjọọ extra large nkefa. Ka mmadụ ga-esi tacha ofu na chigiri echiche wee chepụta egwu oge tiche egwu a wee bịa bupụta dị egwu. Onye ọzọ nọrọ onwe ya na mụrụ ka esi wee tie egwu a, na mụrụ ka esi wee gabi ihe ya bụ onye gabiga wee tie dị egwu, eweje wolu dị egwu mee ya copyright to the extent that na the person wezi the egwu self cannot even use the music again. O nwere nwanne anyị nwaanyị nọ na Facebook ha na-akpọ Donia Nalita. Some of nọ na Facebook kwalekwa na maro the lady. O nwere egwu otili, this egwu bụ egwu oti for her personal use. Ọ na-abịa na add ya na video na-emegasi, because sometimes na iji eburu video mmadụ add ya na your content, o nwere ike flag ya gị, enwere ike flag your video for copyright. So ya mwana onwe ya weje ulaka ya compose sia this egwu, weje tie egwu na tipụta egwu na studio, wee bịa na add ya na content ya azụ, o mechaa video na ọ add ihe dị egwu dia. Ọ ya ka ọ pụta tata wee post na somebody else jezi register dị egwu na copyright, even to the extent that na ya mwana onwe ya self can no longer add that music to her content. That no no add there now, aga flag ya mwana onwe ya zi. Kita na ya mwana onwe na abụzi stranger to her own property. Somebody else na ga-ebezu Zulu. Ihe na-abụrụ nke ya. Onye ọzọ na-eli Zulu ya zi. Ya mwana onwe ya bụ enwezi dị egwu na bụzi a visitor. Onwe ozi access to that music now, because no add there na video now, a flag ya. And this same thing mekwalu this nwanne nwoke na-akpọ Ezegetive nke na-eme comedy. Earlier this year, gbapụta tipụta mkpu online that na egwu ya ticha na mmadụ ji eme ya copyright. Why people na-eji like irip n'ebe fa na-esoro? Una makwụnye bụ mmadụ iti egwu, una meche na ọ dị easy. Mmadụ nla anụ na chegide crack gide brain wee compose to something dị meaningful. Wee bịa gaa na studio, kwụcha ndị mmadụ ụgwọ, kwụcha ma producer na-eproduce the beat ma everything kwụọ ụgwọ, ewe tipụta disi egwu. Nke ọ n'oge na mụrụ ka esi wee tisi disi egwu wepụta ya weje register ya copyright. Ọkwa ma na-akpọ ekwensu, mana mmadụ bụ ekwensu ha. This person mere ya na nwoke osi wee n'izi obi na jeze mee something else na ma ụtụ mmadụ na-alụsị na ma ọ bụ mee something else na oge azụ na people na mụrụ ka ya bụ kwusu wee ebido blame beze this lady now. Ọ bụrụ na emu dịka omume a kwụsị ya na ọdịrọ mma. So biko nu, ọ bụrụ na ị na-anụ m tata, bụ na bụ somebody na-ebu a content creator na o nwere ụdịka music i create iji go compose na studio, biko nu ka ya bụ ihe kwụsịzi na-eme na o mego many people. Kọrapụ mmadụ kwọcha aka o tiele nwe akị mantasizi ahụfụ, ọ bụrụzia monkey dey walk bamboo dey shop. Biko ọ bụ na itichie egwu were aka gị mee ya copyright, kam ya onye chọzi use that egwu, the person ebe na-agị permission, ọ ka better than na mmadụ ga-atasị ahụfụ, spend ichie ego, crack cha brain, spend sleepless nights. Somebody else na more ka esi eme ihe niile abịa wele aka abịa weluzie bụ ya magana elizuru those things. Biko itichie egwu mechi ụdịka egwu a were aka gị copyright ya, kam ya onye chọzi use ya ebe na-agị permission.